ụmụnne m ndị Igbo ụnụ anya ebe nọ aba nnọkọ ọ na-akpọ Donald Farm. Ihe a bụ lice. Donald Farm color. Ihe a bụ lice. And they are now nnukwu ibu. All the deep ọ tere ezigbo aka all the different places ha kọgara different things in this place. Dịka nna agwụ gbasara nke ha mepere ọfụ n'Enugu steeti. Ị chọrọ ịzụ lice, ị chọrọ ịkọ lice, ị chọrọ ịkọ nkwụ, ị chọrọ ịkọ akpụ, ihe ọ bụla ị chọrọ ịkọ, come, they will take care of it. Ọ bụkwa na ị nọrọ nso, ọ nwere ndị ga-take care of that. So the time has come. Anyị bụ ndị Igbo, ihe anyị ga na-eri, anyị ga na-akọ in our own land. Plant it in our own land. The time has come. So I just came here ka m gosi ụnụ, because some people na-eme argument ka m bịa gosi ụnụ ihe one of their farm nke ha na-emepere Enugu State, close to Fuma, close to Anambra State. So come and take your land, 400,000 naira plot of land. Ihe ọbụla ị chọrọ ịkọ, ihe ọbụla ị chọrọ ịzụ ụmụ anụmanụ, ị chọrọ ihe ọbụla ị chọrọ ịkọ, do either place than at the sheep. So ihe abụ one of their farm. Anọ m na one of their farm. Ọ na-ekwekwa na-eme. Brother, oya, nekwa ebe akwa. Na afọ ya ba, na na fa ba. Ihe one of their farm. Ọ bụ ezigbo ibu, ọ bụ farm. Na mmejọ ọkpa ganwa ebe, ọ dị very far. How many things ha kọgele in this particular place. Nke abụ their own. Mana nke a ha na-emere Enugu State bụ everybody will come. Security, everything is tight in that place. Ihe abụ one of the great movement ndị Igbo na-eme. Agriculture ha na-achịbido n'Enugu State. Onwebele any place this kind of thing do n'Igbo land. Ihe abụ first time ndị Igbo na-achịbido this thing. So come and take your land. Come and start your agriculture right now.